Ụmụnne m biko bịalụ ka ulu lọta. Alụrụ m ji wee lọchaa ala aha 20 nyawo 20 years ma amụtara m nwa. Ebe nje ka nje kute nwa. Oge ha kunyere m nwa wee mesịa nwa adopt wee fụ wee laa. Wee mechazịa wee fụ na nwa ahụ akụnyere m arụ adịsịrị nwa ahụ abụrụ na ofu oke ọ na-etopụta, ofu anya ya dị emepe, ofu anya ya buru isi, uche ya adịchara. Wee lekwenụ wee sị mana ọ bụkwanụ ha gwakwa m na nwa nwere dị otu a. And ndị mkpọnyere m nwa amụọ na ụmụ atọ wee mụọ nke anọ wee sị ka ha kpọnye m nwa, ma amaghị m na nwa dịkwa n'otu a. Wee zụbakwa nwa ka m na-azụ nwa m kpụrụ nwa nwaanyị. Wee Chineke nna wee nye m aka wee mụrụ nwa nwa nke m awụ nwoke. Everyday ọ kwalụ mgbe niile ji m elechiri ihe mmarụ ka m kutere nwa nte m ji ekpakurukuhu ahụ lụọ ha ọbara ji m ụlọkwa mụ na ji m ụkpa anyị jikwabi ego kute nwa ahụ dutolo awụla anyị egeghele ka ndụkwa male ga-wee gekute ji m atụkwe la-achọ ka ụmụ ụwa lụ. Ama m ihe mmemme ofu anya adịghị nwa amachaghị ihe ka niile m ejela akpọ m nwa nwejọ mụla ji m soro ọchị m lọrọ ibe ọjọọ ka ya lọrọ ibe ọjọọ nla achịchị ọ mkpọrọ nwala jee kpọkwuo shụọ mkpọdekwe nchi ihe mmemme doo ụmụnne m ọnya ka m jichi ka m gbaa mata ka ulu bịa tụọrọ m arụ. Ụmụnne m dị onye nwere ihe ọ nwere ịgwa nwaanyị anyachila comment section, mana mụ nwara onwe m ka m kwuo nke m. Ada akụ ada mma, ada na-ekwu eziokwu, ada na ịmara mma, isi n'isi na ịmarụrụ n'obi gị o. Ada mara mma, ada maka ada adị m mma. Nwanne m ekwesịrị m ịbọrọ ụwa akala. Ikuru nwa nwaanyị ahụ ikutere kuhuo nwa nwoke ahụ ị mụrụ nwere ike ịnwụ maka na o bu iji elekọta nwa ahụ. O bu nka Chineke njiwe onye nwa ịgwarakwa nwa kpọhuo nwa ahụ kude nwa ahụ nyebere nwa ahụ aka. Chineke kala enyekwewa ụmụ ndị ọjọọ ka o nyere nwoke ọ kala enye nwaanyị mala ọnya ka eji ashị igebe ihe igee ka ọ dị mma. Ọ wụrụla ịgarịla ezigbo ụlọ ọgwụ elelecha nwala lelee ihe niile bifo eko were eko ihokwala ọbịa nke ndị ụla mana Chineke eko igwo ikutegwo imegwo dị mistake taba ahụhụ. Achịkwa m ka m gwakwa jiw gwa jiw shila m nshi adaka adamma ka ị wetere ihe adaka adamma wosho likuhuo nwa le atakwa ahụhụ na nke nwoke a ulu nku laalakwa. O nwere ihe njiwe okwu a ofu nwaanyị lụrụ ji mụta nwa ahụ okulu aka ruo 5 months nya dị ime ọjọọ nya bịakwute shem ka m nye ndụmọdụ m she mụkwa nwala ji chọfeshe nọ la ya ka ọkwa ka nke nwoke la amụrụ ta ahụhụ nya dolenye nsogbu. Nwata nwaanyị woga mee nwa nta woje wofu nwa o wofu nwa 1 week o wofuru nwa nke nta okulu aka yaba ahụ 3 months nke ahụ yara ahụ nke nwụọ nya agba ejikweme na agwa ụta nwoke ji la nwunye la eburu ụta nke nwaanyị lara nke nwoke lụrụ nwaanyị ọjọọ nke nwaanyị gaa ji ọjọọ. Nji ihe ịmụtarala akụkọ la ọnya ka njichi ka nkọsara onye nwetara akụkọ a gee nchi geruo vidio lala isi tụsa alụ vidio la ka ụlọ wee ghọta ihe ndụ omimi dụkwala ụwa.